nkwupụta nke dịrị ọra mmadụ niile na anyị nke pụrụ ime ihe niile, onye kasị ebere, anyị ejehụwo kpafukwa n'ụzọ gị ka atụrụ furu efu. Anyị sokarịrị nzuzo na ọchịchọ nke obi anyị. Anyị emebi iwu gị dị nsọ. Anyị arapụ ikwu ihe kwesịrị ka anyị mee. Anyị emewe ihe na-ekwesịghị ka anyị mee. Ezi ndụ adịghị n'ime anyị, ma gị onye nwe anyị mere anyị ebere. Anyị ndị ọjọọ ndị mere ebere, Chineke rapụ ndị kwupụtara ihe ọjọọ ha mere, weghachi ndị chegharị uche ha, dị ka nkwa anyị kwere mmadụ niile n'ime Kraịst Jizọs bụ onye nwe anyị. Kwee nna nke kasị ebere n'ihi ya, ka anyị wee si ụtọ a dịgba ndụ iwu Chineke na nke ezi omume na ndụ anyị udo, ka otuto wee dịrị aha nsọ gị. Amen. Ka Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie ndị niile chegharịrị n'ezie, ka o meere anyị ebere, ka ọ gbaghara anyị na mmehie anyị niile, ka onye anyị ike na ume imezi ihe niile, ka ọ ga-abụ n'ikpeazụ anyị ga-eketa oke na alaeze ya site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ dị ka esi eme ya n'eluigwe, ka emekwa ya otu a n'ụwa. Nye anyị nri taa, ka ị ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, otu anyị onwe anyị si gbaghara ndị mere anyị ihe ọjọọ. Edubala anyị n'ime ọnwụnwa, ma dọpụta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze bụ nke gị, ike na otito mgbe niile mgbe niile. Amen. Onye nwe anyị megbugburu ọnụ anyị. Chineke zọpụta anyị ọsọsọ. Otuto dịrị na ọbara na mmụọ nsọ. Tobelo onye nwe anyị. Abụ ọma nke dịrị ofufe nro a, abụ ọma 14, abụ ọma 40.
Ihe ọgụgụ anyị nke bụ ga-esite n'akwụkwọ Samuel nke mbụ. Ihe ọgụgụ anyị nke mbụ ga-esite n'akwụkwọ Samuel nke mbụ malite n'amaokwu nke mbụ. Our first reading is taken from the 1 Samuel chapter 1, reading from verse 1. Ma otu nwoke nke Ramatia Zefem nke ugwu Efrim dị, aha ya bụ Ekena nwa Jeham, nwa Eluhe, nwa Tohu, nwa Zuf, onye Ifreta. O nwekwara ndị inyom abụọ, aha otu bụ Hana, aha nke ibe ya bụ Penina. Penina nwere ụmụ, ma Hana enweghị ụmụ. Nwoke a wee si n'obodo ya na-erigokwa arọ ịkpọ isi ala n'ịchụrụ Jehova nke usuu niile nke ndị agha aja n'ime Shaịlo. Ọ bụkwa n'ebe ahụ ka ụmụ ndị ikom Eli abụọ bụ Hofnia na Finehas, ndị nchụ aja Jehova nọ. Ụbọchị ahụ wee rue, Ekena wee chọọ aja nye Penina nwanyị ya oke ụfọdụ, nyekwa ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom niile. Ma o nyere Hana oke mmadụ abụọ n'ihi na ọ bụ Hana ka ọ hụrụ n'anya, ma Jehova mechiri akpa nwa ya. Onye mkpagbu ya wee kpasie ya iwe nke ukwuu imekpa ya arụ n'ihi na Jehova mechiri akpa nwa ya. Ọ bụkwa otu a ka Ekena na-eme kwa arọ mgbe ọbụla ha na-arịgoro n'ụlọ Jehova. Otu a ka Penina na-akpasu ya iwe. O wee kwa akwa ghara iri ihe. Ekena bụ di ya wee sị ya, Hana, n'ihi gịnị ka ị na-akwa akwa? Ọ bụkwa n'ihi gịnị ka ị na-eyiri ihe? Ọ bụkwa n'ihi gịnị ka obi gị jọrọ njọ? Mụ onwe m adịghị m mma n'ebe ị nọ karịa ụmụ ndị ikom 10. Hana wee bilie mgbe ha risiri ihe n'ime Shaịlo, mgbe ha ṅụsịkwara ihe ọṅụṅụ. Ma Eli bụ onye nchụ aja na-anọkwa si na oche ya n'akụkụ awara ụzọ ụlọ ukwu Jehova. O wee dị Hana ilu na mkpụrụ obi. O wee kpere Jehova, kwasie akwa ike. O wee kwa akwa sị Jehova nke usuu niile nke ndị agha, ọ bụrụ na ilekwasị anya n'ezie na mweda ala nke oru gị nwanyị, ọ bụrụkwa na icheta m, ghara ichezọ oru gị nwanyị, wee nye m oru gị nwanyị nwa nwoke, m ga-enyekwa ya Jehova ụbọchị ndụ ya niile. Agụba agaghị abakwa ya n'elu isi ya. O rue mgbe o kpere ọtụtụ ekpere n'iru Jehova, na Eli na-arịba ọnụ ya ama, ma Hana ya onwe ya na-ekwu okwu n'obi ya. Naanị egbugbere ọnụ ya na-eme mkpọrọ, ma ọ nụghị olu ya. Eli wee jee na ọ ṅụbigara mmanya oke. Eli wee sị ya, ruo ole mgbe ị ga na-aṅụbiga mmanya oke? Wezuga mmanya vaịn gị na-arụ gị. Hana wee sị ya, ee, onye nwe m, nwaanyị nke mmụọ ya dị arụ nke m bụ, ọ dịghị mmanya vaịn ma ọ bụ ihe ọṅụṅụ nke na-aba n'anya m ṅụworo, kama awụsịrị m mkpụrụ obi m n'iru Jehova. Agụla oru gị nwanyị na nwanyị jọgburu onwe ya, n'ihi na ọ bụ n'ụtụtụ ntụgharị uche m na mgbasu iwe m ka m
siteworo kwuo okwu ruo ugbu a. Eli wee zaa ya sị, laa n'udo, Chineke Izrel nyekwa gị arịrịọ gị nke ịrịọworo n'aka ya. Hana wee sị, ka nwanyị nke na-ejere gị ozi hụta amara n'iru gị. Nwanyị ahụ wee jee ije ya, rie ihe, iru ya agbaghịkwa n'ihi ya ọzọ. Ha wee bilie n'isi ụtụtụ ịkpọ isi ala n'iru Jehova, wee lata baa n'ụlọ ha ruo Rema. Ekena wee mara arụ Hana nwunye ya. Jehova cheta ya, o rue n'ọgbụgba arọ na Hana tụrụ ime, mụọ nwa nwoke, wee kpọọ aha ya Samuel. Nke a bụ okwu Onyenwe anyị. Nke abụọ ga-esite n'oziọma nke Luk idere isi nke mbụ malite gụọ n'amaokwu nke 34. Luke chapter 1 from verse 39. Ma mgbe Meli biri na mgbe ahụ, gaa elu ala ọsọ ọsọ baa n'otu obodo nke Judia. O wee baa n'ụlọ Zakarayas kelekwa Elizabeth. O ruo mgbe Elizabeth nụrụ ekele Mary, nwa ya wuliri n'afọ ya. Elizabeth wee jupụta na mmụọ nsọ. O wee welie olu ya tisie mkpu ike sị, gị onwe gị bụ onye a gọziri agọzi n'etiti ndị inyom. Ọ bụkwa onye a gọziri agọzi ka mkpụrụ nke afọ gị dị. Olee ebe ka nke a sikwa ruo mụ na nne onye nwe m ga-abịakwute m? N'ihi na lee, mgbe olu ekele gị ruru na ntị m, nwa m wuliri n'afọ m n'obi ụtọ. Ngọzi na-adịkwara nwaanyị ahụ nke kwere na ihe ndị a ga-emezu, bụ nke a gbaworo ya site n'ọnụ Onyenwe anyị. Mary wee sị, mkpụrụ obi m na-eme ka onye nwe m dị ukwuu. Ọ na-atọkwa mmụọ m ụtọ nke ukwuu na Chineke bụ onye nzọpụta m, n'ihi na o lere ọnọdụ dị ala nke ori ya nwaanyị anya. N'ihi na lee, site n'ugbu a ọgbọ niile ga-akpọ m onye ngọzi dere, n'ihi na onye dị ukwuu emewo ihe ukwuu dị iche iche, aha ya dịkwa nsọ. Ebere ya dịkwara ndị na-atụ egwu ya ruo ọgbọ n'ọgbọ. O werewokwa ogwe aka ya gọzie ike. Ọ tụsawo ndị mpako n'echiche nke obi ha. O wedawo ndị dị ike pụọ n'ọnọdụ ocheeze ha, welikwa elu ndị ọnọdụ ha dị ala. O werewo ezi ihe niile nyejuo ndị agụụ na-agụ afọ, zipụkwa ndị ọgaranya n'aka efu. Onye woro Izrel nwa ya aka ka o wee cheta ebere, dịka ọ gwara nna anyị ha na Ebraham na mkpụrụ ya nọ ruo mgbe ebighị ebi. Nke a bụ okwu Onyenwe anyị. Okwukwe nke ndị ozi.
ndụ ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Jehova, mee ka ahụ ebere gị. Jehova, zọpụta ndị na-achị obodo anyị. Were ezi omume yikwasị ndị ozi gị. Mekwa ka ndị rụtara ọrịa ọṅụ. Jehova, zọpụta ndị nke gị. Jehova, nye udo na mgbe anyị. N'ihi na ọ dịghị onye ọbụla so na lụrụ anya, ma ọ bụ na adịghị Chineke. Chineke, mee ka obi adị ọcha n'ime anyị. Ewepụkwala mmụọ nsọ gị n'ime anyị. Sọnde nke anọ na Advent Collect. Onye nwe anyị na-arịọ gị ka iweli ike gị elu bịa n'etiti anyị, were ike ikwu gị nyere anyị aka, ka ọ ga-abụ ọ bụ ezie na esitere na mmehie anyị na ajọ omume anyị na-apụrụ anyị nke ukwuu, kpochikwa anyị ịgba ọsọ ahụ nke debere n'iru anyị, ka amara na ebere nke gị nke riri na-enyere anyị aka, ntọpụtakwa anyị ngwa ngwa site n'ihe ọkpara gị bụ onye nwe anyị, mere ka afọ ju gị, onye nsọpụrụ na otuto dịrị, tinyere gị na mmụọ nsọ ruo ebighị ebi. Chineke, onye wetara udo, onye hụrụ ịdị n'otu n'anya, onye nke mara gị bụ mgbe ndụ ebighị ebi, onye ofufe nke a na-efe gị bụ ikpuzu n'oru dum, na-alụrụ anyị ọgụ, bụ ndị oru gị dị umeala n'obi na mmegide nke ndị iro anyị, ka anyị ghara ịtụ egwu onye ọbụla na-emegide anyị, ebe anyị tụkwasịrị obi na ị ga ịlụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Jehova, nna anyị nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye wetara anyị udo were n'ọtụtụ ụbọchị taa, were ikuku gị lụrụ anyị ọgụ n'ime ya, kpee ka anyị ghara ịdaba na mmehie ọbụla taa, ka anyị ghara ịdaba ụzọ ọbụla dị ize ndụ, mee ka e wee dozie omume anyị niile site na nchịkọ gị, ime ihe ziri ezi n'anya gị mgbe niile,
site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Oh, glory, glory, glory to the Father. Oh, glory, glory, glory to the Son. Hallelujah. Mepee ọnụ anyị na-aja Chineke, ka onye ọbụla mepee ọnụ ya na-ekele Chineke maka enwe onye dị ka ya. Ọ bụ Chineke bụ onye domere anyị ebe a n'ụbọchị nke taa. Ọ bụ onye ji ike niile, onye mbilite na ọgwụgwụ. Malite na-ekele ya, malite na-aja ya mma. Ndụ nke anyị gụgụ ahụhụ ka anyị nwa, ọ bụ Chineke nke pụrụ ime ihe niile wee nyere anyị ya. Ka anyị na-aja ya mma, ka anyị na-ebuli ya egwu, ka anyị na-akpọ ya ọdụm ebo Juda, ka anyị na-akpọ ya isi nke ndụ, ka anyị na-akpọ ya malitere ọgwụgwụ, ka anyị na-akpọ ya Chineke nke pụrụ ime ihe niile. Malite na-enye ya nsogbu, na-enye ya ekele, na-ebuli aha ya nsọ ya elu. Nye ya ekele maka ndụ nke dị n'ụbọchị nke taa. Ọhụ ikikere gị ka iji nọrọ ya, ọhụ mma ka ị mara ama. Ọwa amara Chineke nke o nyere anyị n'ụbọchị nke taa. Ọ mara Chineke ka o nyere anyị n'ụbọchị nke taa. Na-ebuli aha nsọ ya elu, na-ebuli aha nsọ ya elu. Kelee Chineke na ndụ nke o nyere gị, na ndụ nke o nyere ezinụlọ gị, ndụ nke o nyere ụmụ gị, ndụ nke o nyere ụmụnne gị, ndụ nke o nyere di gị, ndụ nke o nyere nwunye gị. Malite ugbu a na-enye ya ekele, na-ebuli ha nsọ ya elu, na-asị imeela.
imela imela chiwere obiọma imela anyị na-ekpe n'aha Jizọs ka anyị bụrụ onwe anyị bute n'oche eze amara nke Chineke. Ọ bụrụ ihe ọbụla ibu bịa ebe a, akwụkwọ nsọ gwara anyị n'ebe mmadụ abụọ ma ọ atọ zukọbụrụ n'aha ya, ọ nọ ebe ahụ, ọ ga-anọkwa n'ekpere ha. Bụrụ nsogbu gị, bụrụ mkpagbu gị, bịa n'iru Chineke n'ụbọchị nke taa. Ọ bụrụ ihe ọbụla na-akpa gị, ọ bụ ahụ, ọ bụ ego, ọ bụ mkpagbu ọbụla ị nwere, ugbu a were gị bute n'iru Chineke, ka Chineke nke pụrụ ime ihe niile, ka onye nwe ike niile, ka o gboro gị mkpa gị. Ọ bụrụ ihe ọbụla ya ma na-akpagbu gị, ugbu a bụ ohere ibute n'iru Chineke. Ọ bụ onye ọbịa n'obe a mana ahụ adịghị ya, bute onwe gị n'iru Chineke ụbọchị ugbu a. Ọ bụrụ na e nwere ihe ma ama ị kwesịrị nọ ebe a mana ọ bịaghị ya, ọ bịali n'ihi ofu ọkpagbu ma ọ bụ ọzọ, buru ya bute n'iru Chineke. Ọ bụ onye chọrọ mkpụrụ nke afọ, buru ya bịa n'iru Chineke, ka Chineke onye ebere, onye amara, ka ya meele ha amara ugbu a, ka ya meele gị amara. Anyị na-ekpe n'aha Jizọs ka anyị tinye afọ fọrọ afọ n'iru Chineke. Afọ 2024 na-agwụ agwụ ugbu a, ka anyị buru ya tinye n'iru Chineke, ka nkwa niile Chineke kwuru anyị n'afọ a, ka ya mezuo ya ugbu a. Kee n'iru Chineke, ka e jiri ọṅụ ka afọ 2024 a, ka ọ bụrụ ọṅụ ka eji achụ ya, ka a na-aba n'afọ 2025, ka ọ bụrụ obiọma ka eji aba. Bute onwe gị n'iru Chineke, bute afọ n'iru Chineke, ka Chineke na-aga n'iru na-agọzi gị, ka Chineke na-aga n'iru na-enye gị ndụ, ka Chineke na-aga n'iru na-enye gị arụ isi ike, ka Chineke na-aga n'iru na-enye ezinụlọ gị ndụ na arụ isi ike, ka ndụ ezinụlọ gị niile ka mkpụrụ afọ agwụ, ka ha baa na 2025. Anyị na-ekpe n'aha Jizọs. Tinyefe Michael n'aka Chineke, tinye onye niile bịara ebe a n'ụbọchị nke taa, ka Chineke nke pụrụ ime ihe niile ka e nyere ha amara. Onye ọbụla bịara ebe a n'ụbọchị nke taa, ka Chineke meere ha amara, ka ngọzi Chineke wụtata na ebe ha niile. Anyị na-arịọ gị ezi chi anyị, anyị na-ekele gị ekele, anyị na-ebuli ha nsọ gị elu maka nwa onye dị ka gị. Anyị na-asị iji ama niile bụrụ nke gị ebi n'aha Jizọs. Anyị na-etinye onwe anyị n'aka gị Chineke, anyị na-etinye onwe anyị n'aka gị Chineke. Anyị niile bịara ebe a Chineke, anyị bụ mkpa ma mkpa ọzọ bịa n'iru gị Chineke. Anyị na-egbo Chineke onye bụ ike niile, ka ị gbooro anyị ya n'aha Jizọs. Dịka anyị na-ekwusa afọ 2024, ka amara gị bara anyị ụba, ka anyị baa n'afọ 2025 n'ọṅụ, ka anyị baa n'afọ 2025 n'udo, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amara.
Abụ Amam ọkwa ọlụlụ di na nwunye nke dị n'etiti Uchenna Prosper Anwụsiem onye ahaba Obi Orodo Mbitolu na nwada Mrs. ka Febe Bodokwe onye ụmụ enwere aka Obinze. Ọ dị onye ọbụla ma ihe ga-egbochi ọlụlụ di na nwunye a dị nsọ, onye ahụ aghaghị ikwu ya ugbu a. Nke a bụ ọkwa nke ikpeazụ. abụ maka ozi ọma, abụ 258. Hallelujah. Biko nu chere nwanne onye na-aga ịgwa anyị okwu Chukwu n'ụtụtụ a ụkọchukwu Loveday ihe a na-achọ. Ọwụ ụkọchukwu nọ na Ụmụgụma Parish. Ọwụ otu onye n'ime ndị ndu Ministers Training Convocation
always ezigbo nwa m n'ime Chineke. So Brother Loveday, you are welcome. Thank you, Ka sir. Chineke jiri gị gwa chọọchị ya okwu n'aha Jizọs. Ka ekpere Chineke. Onye nwe anyị na-ekele gị na-asọpụrụ gị. Gị onye na-adị mma mgbe niile. Gị onye na-emezuru anyị karịa ka ọchịchị obi anyị dị. Dịka anyị ga n'okwu gị n'ụtụtụ a, anyị na-arịọ ka mmụọ nsọ gị gwa anyị okwu n'ụzọ pụrụ iche. Onye nwe anyị ka esite n'ọtụtụ okwu nke gị weta agbamume, wetakwa ntụziaka nyere anyị. N'ikpeazụ ka akụkọ anyị ọnụ na ndị na-agọzi n'ụzọ pụrụ iche. Aha gị ga-abụkwa ihe a na-ebuli elu n'ime ndụ anyị. Ebe anyị rịọrọ site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Hallelujah. Amen. Eji m ohere a na-ekele Chineke onye nyere anyị ndụ na ahụike n'ụbọchị taa. Ịnọ n'iru anyị, nọrọkwa n'etiti anyị maka ije ozi nke ya. Ana m ekele Daddy m n'ime Chineke, our Father in the Lord, the Venerable Professor Akajiako Chukwuocha, na Mommy anyị Chidimma. Na-ekele curate anyị na ndị church teacher anyị niile ndị na-eche ozi ebe a, na ndị nwunye nna anyị. Na-ekele ndị PCC church anyị. May the Lord continue to strengthen us in the mighty name of Jesus. Amen. Biko unu ga-anagide m, amaghị m na ọwa Igbo service ka m bịaga, so akwadoro m sermon m na bekee. Akwa unu ga-agbaghara m. Unu na-agbaghara m, ma lọtụ baa na altar. Amen. Ị na-asụ bekee, Obinze na-anụ bekee. Ị na-asụ bekee, gị na-eti gị okwu Igbo. Okay, sir. Anọkwala nga ahụ gụma sermon bekee. Amen. So isiokwu anyị taa bụ the right response to God's expression of love. Omume a na-atụ anya n'aka ndị na-anata ngosipụta ịhụnanya nke Chineke. The right response to God's expressions of love. The season we are in right now is the season of Christmas. A wonderful time when everybody is in excitement, some kind of excitement. When people retreat from the year-long activities, na ahịa na-azụ, na business, na mbọ niile na-agba, we find some of us travel, all ndị bi n'ime obodo, ndị bi na town, they come back to the village. Ọtụtụ ndị na-eme travel site n'ebe otu ebe gaa n'ebe ọzọ, just to celebrate Christmas. And like we say, that there is a reason for that celebration, or the reason for the season, and which is actually the person of Christ Jesus. And I want to remind us again that this sermon is about what response is expected of God's children. What response is perfect for those who receive the expressions of God's love? And what is this expression of God's love? The coming of God in human form. It is a mystery when we contemplate on the incarnation, the story of incarnation. The best of our imaginations cannot describe God. There is one thing or one person that can never be described accurately.
that can never be flattered. It does not matter what you call God. Ị ga-akwali Chineke emu. When you get now, I say, ikwu fele ya, ịkwaga Chineke emu. There's no such thing as that. The best of our description, the best of our understanding about God, God himself surpasses it. Hallelujah. What happened when God was transiting to become man, to become flesh? When we consider the God who created the heavens and the earth, they will tell us that man has sojourned on this earth for 6,000 years. That is for those who believe in creation, the creationists. They believe in evolution, so that now human beings have stayed in this place more than 4 million years. But whichever one, we are Christians and we believe the Bible. And creationist theology tells us that man has sojourned here for about 6,000 years. For 6,000 years, we are still unable to unravel completely the mystery of our existence. Chineke kere akpụkpere eluigwe, ke ihe niile anya na-ahụ, ke ihe ndị anya na-ahụ. Chineke onye anyị sị na ọ pụrụ ime ihe niile. When we read Jeremiah chapter 32 at verse 17, and it's also repeated in verse 27, where the Bible says, God said, I am the God of all flesh. Is there anything too difficult for me to do? So the God that is qualified in such superlatives, becoming flesh, becoming like human being. Anytime I try to imagine it, it is beyond my understanding. Nage kuru Chineke n'aka dịka mmadụ. Ya na-ebe nga a na-enye ya mmiri, na-enye ya ara. God. You know, sometime this year when I was reading and studying in Easter, studying the Passion of Christ, I imagined that the God who the Bible says that man cannot be helped to him. Ọwụrụ na ya gụọ Job, isi iri abụọ na abụọ, amaokwu abụọ, amaokwu nke abụọ. Anyị ga-ahụta ebe a na akwụkwọ nsọ sị na mmadụ anwe uru ọ bara Chineke. That man is of no help and of no use to God. That the righteousness and the abilities of a man benefits that man, not God. So when I go the Passion of Christ, ma bele anya na Chineke wụrụ mmadụ pụtara n'ụzọ, a na-achọzi onye ga-enyere ya aka ibute obe ya. Hello, I don't know if I'm making sense this morning. Chineke ahụ nke karịchasịrị ihe niile elu, becoming flesh, wụrụ nwatakịrị ga-eto eto, wụrụ mmadụ agụrụ ga-agụ. You know, we cannot find any simile, we cannot find any metaphor in any language that can qualify the transition of God into man. Oteho kan gesi na mmadụ, na-emere mmadụ gbanwee ya wọntanda. Hello, it is not like it. Because if you want to understand, give two layer. And when a mmadụ nwere ike ime megbuo Chineke. Hello, aso wani now, back on now. Ndị ọkachamara say that there are about 6 billion people to 7 billion on earth. Asi bekwere ne mmadụ 7 billion niile nọ n'ụwa agbakọ ọnụ, gba nkata. Sai gaga kwada Chineke, ma anyị gaga lụsa ya agha. Will they do anything? I don't know if you understand it. Now, man, ewere agbishi tige gị n'ahụ, enwere ihe ọ ga-emete gị. Ọ ga-emete gị ihe? Ọ ga-agba gị. Enwere ndị ka agba gị sef oyi amawa gị. Enwere anụmanụ ndị anya na n'ahụ, ndị ka anyị ji akpọ virus, ma ọ bụ bacteria, ma ọ protozoa ka malaria. Eti gị malaria na eti gị plasmodium. Eti ya n'ime ọbara gị, you know what will happen after 10 days? Ọwụrụ na-enye gị combined therapy malaria, you will die. Yet ihe mega gị ihe ahụ, edosi ya n'elu tebụl, anya gaga ahụli ya. Are we following? But imagine man, if you gather the strongest men in this world and ask them to fight God or see if they can
hurt him. Yes, they cannot amount to anything. Now imagine that God becoming man. We don't, there is nothing to liken it to. It is not even like making a human being a grain of sand. Even a grain of sand can hurt you. Hello? Are we together? Oh, to Dr. Nagwam recently that na madu rie na enwere ihe madu nwere ike iri. Obere aja eshin intestine ya mee mistake baa na appendix ya. That immediately aja ahụ roll banga ahụ, that the appendix will begin to swell. So even mpempe aja can affect you and I. But man cannot affect us. Now imagine God becoming man. It is like something becoming nothing. Hello? I know you have one so goranye. Now Philippians chapter 2. Paul goranye Abraham. Can go put Philippians chapter 2. I'm gonna go from verse 5. Philippians chapter 2. I'll read from verse 5. Agmeji English Bible out here. I'll read from verse 4. Each of you should look not only to your own interest, but also to the interest of others. Verse 5. Your attitude should be the same as that of Christ, who being in very nature God, did not consider equality with God something to grasp, but made himself nothing. Hello? Mgbe Jesus na-awụ mmadụ, ihe Paul kpọrọ ya wụ God making himself nothing. Ya wụ mgbe ihe wụ ihe mere onwe ya gịnị ihe na-awụ ihe. He made himself nothing, taking the very nature of a servant, being made in human likeness, and being found in appearance as a man, he humbled himself and became obedient to death, even death on the cross. Another point that describes the love of God to us. Kembo ukem kawatara. Na Chineke mere onwe ya mmadụ. Na me onwe ya China iwu ihe bana we ihe. Number 2, ọbụrụ na anyị agụ akụkọ edere na Luke chapter 2, otu esi mụọ Jizọs. Ịma iji anụ na Jizọs wụ nwa David, onye amụma Isaiah na onye amụma Micah na ndị ọzọ buru amụma na a ga-amụ ya na Bethlehem. But let me describe that story a little bit for us. The parents of Jesus, his father was a carpenter. The mother, the Bible did not tell us what she does, but told us she was a young virgin at the time. And even though they were from Judea, the tribe of Judah, they went to live in Galilee, in a town called Nazareth. The distance between Galilee, the country called Galilee, and the country called Judea at the time, the distance, if you go to check your Bible map, is actually about 93 miles. Hello? Although I convert to 80 kilometers, it's approximately 150 kilometers. It is like the distance from Owerri, beyond Enugu. The distance, if you check your Google map, the distance from Owerri to Enugu is 141 kilometers. Now, either for business sake, because the word Nazareth means a sprout town, either for agricultural purpose or for some reason, that place was better, so they migrated. They can live. You know, I don't know to be right? We will travel from one place to another for various reasons, either for work or to seek greener pasture. Now they were in another country. Manepula muma naga munye nsopụta no si na agbụrụ David abịa.
na aga amụkwa ya amaro ekwuru na amụma na aga amụ ya in a place called Bethlehem. Why? Because Bethlehem, the word Bethlehem means house of bread. And he was going to become the bread of life. So, even after Gabriel had told the mother and the father how he was going to be born. But the woman became pregnant by the power of the Spirit of God. On the 9th month, on the 9th month, when he looked as though that these people are not going to fulfill the prophecy, that is, Agamuya na Bethlehem na Judah, Manahabi na Nazareth na Galilee. Are we following? Ima Heshi from 1 month through 9 months. At the 9th month, one day, the emperor Ebilie no nyo la la no lo ha game census. Are we together? Mgo akụkọ ha mana ju onwe m si census a o wa ga emelia because otam no na awumonyi mo state awumonyi anya Abia state and at least anola m ga eme census. So when one na say onye owola la, I know there will be some reasons that border around civilization for which that no longer happens. But I was thinking, this census, couldn't it have happened without people having to go back to their homes where they belong? Now, but this is the story. Immediately, the emperor gave that edict that everybody should go home. This woman was in her 9 months of pregnancy, what they will call the last trimester. Right? They traveled that distance. A pregnant woman in her 9th month traveling for about 6-7 days, because they tell us, the Bible tells us, that the journey from Nazareth to Bethlehem on a horseback will last at least 3 days. But I just got you one you go for 9 months. I get tiggy and a horse a brie and a gaji. Will it happen? I get tea and a donkey. I get tea and a camel. Now imagine, so that our chance of eating the bread of life will be increased and better. Imagine these people traveling for 6 days, a pregnant woman. The next day they continued. Imagine a pregnant woman here in her last trimester on the 9th month, journeying from Owerri to Enugu on foot. When we talk about the expression of God's love for us, they cannot be quantified or described in words and in mere stories. Hello. How we garu? And when we see ndị jirila ụkwụ shi from Okigwe Road by Imo Imsu Junction ruo Bishop Court, that distance at most will be 1 kilometer. But on n'ugwu, are we following? You will be walking. Now, the journey from Jericho to Jerusalem, which is along that path, if you're coming from Nazareth, Jerusalem dik nonugu. I was imagining how long it took that woman to journey from Jericho na Jerusalem, only so that she will get home and so that the prophecy will be fulfilled, and ultimately so that you and I can receive the expression of God's love. Bethlehem, because God is the master strategist, that when he says a thing, it will certainly come to pass. So as I said earlier, all of these things happened to increase our chance of eating the bread of life, who will be born in the house of bread.
at Bethlehem. Ya bụ ngosipụta nke ịhụnanya Chineke nke o nwere n'ebe anyị nọ. E nwere egwu eji agụ. Achọrọ m ndị mmanya ka ha nyere anyị aka gụọ ya. Ịhụnanya Jizọs dịrị m. Akwa ịma ya? Ka anyị gụọ ya, want to go. N'ezie expressions of love. Ịhụnanya dị oke ebube. We are still discovering it. I ka na-achọpụta ya. Anyị ahụtachabe ya. Na ihe ndị ọzọ anyị nwere ike ikwu maka n'oge. But all of this happened so that we may have life. When ndụ n'ezie nwezi ndụ. Because the things that we see these days na gbagwoju anya. Ọtụtụ ndị chere na inwe ndụ na otu esi enwe ndụ bụ na ịdị greedy, oke ọchịchọ. Some people think that it is in the acquisition of positions. And a lot of people have made it their point or the course of their life to ensure that others are destroyed one way or the other so that they can get what they are looking for. What they think is life. Mana achịcha ahụ na-enye ndụ bụ nke a mụrụ n'ụlọ achịcha Bethlehem. Except we eat that bread, we will not have life. We will continue to hunger, because what we discover is this. Matthew 23 tells us about the deceitfulness of riches. Akụnụba ji agwa anyị sị na ọ bụrụ na anyị enweta ya na anyị ga-enwe ojuju afọ. Only for you to get it and find out that you are hungrier than you were ever. True or false? Hello? You know, otu onye kọrọ anyị akụkọ. The first time o goro jeep, it was in the 90s. So that young man say, "No, I'm on jeep. Na hene we ma Pathfinder jeep and all that." So, how kwani ama? Ke olagba friend, they were very few nowhere. Ko olagba friend, he say, "Chai, I will not be a happy man until I acquire this vehicle. I will not be very fulfilled." You know, all na nyeku ya no what I je no bi anye. True or false? Na ga mezu oke until me nweta ihe. So he said that eventually, to cut the long story short, when he was able to now acquire a Pathfinder Jeep, that day he drove it for the first time. Ye bupeta moto, wepota heja asanya, sagide moto, moto azoro ọhụrụ, sagide sachaya for more than 1 hour. Moto edere. So bia na agwa ya say lekwe eligwe, lekwe eligwe. True life story. He said, lo and behold,
ya baa ya n'ime move no nyarubeho from here to gate ahụ ya kwụsị jụ onwe ya ihe. Hello. There are a lot of things that our mind tells us that if we acquire them, we'll become fulfilled, we'll become alive, we'll become satisfied, only for we to get there and find out na he begeno can ebekwe. And sometimes even acquiring that thing, we become worse than we were ever. You know, I tell people that what defines blessings, what demarcates blessings and curses is a very thin line. And I will explain. And when no today, Obihana Waha, so what mama alone wani this year? Oh, what mama alone did this year? Oh, Chineke merem dia, merem wanya can wait there. They become restless. They do all manner of things to get it. There are some people, the greatest regret of their life is their marriage. True of us? Hello, are we together? There are some people who don't have money. And they are telling themselves, oh, we don't know when they go. Kai, Chineke come yoga kembe. Chineke when they go now, when they go, will become satisfied. In fact, we may go this year. There is another man by the corner. The reason why his life is terrible, we go Chineke in quotes. True of us, eh? Especially in these days of insecurity, because of the money. We're growing on somewhere now. Good gift from the Lord. As the Bible tells us in Psalm 127, that children are a heritage from the Lord. And when the Lord tunga, now you're Chineke. Yemonwa, they can go on first lesson this morning. Yemonwa, all the Yemonwa, come soon, him, come back on Penina. See, I know Penina, I'm too much. That I need to be like Penina. Was the worst thing that happened to his life. True of us. Am I making sense this morning? And when I came on one day where I'm staying, only son. The woman, mama, I don't know what happened, but what the cook is the lake where high nose a G speed and weapon a gate beam. What I create Achukapan also no JS1, JS2. My actually, where am I going to get whapped outside? The woman I'm asking about no what native road. Only son here. So some people think that what makes life is in these physical things. But you know something I read in the Bible? Luke chapter 11, the Lord's Prayer. Jesus Christ. See na kushena nyote shebebere John akushele ndotu ya ndene sonzo yote shebebere kushe kwa nara anyi na anyuku Jesus akpon ha si ngunu gi bebere ku onu otu a nna ike bi n'eligwe ka aha gị dị nsọ ka alaeze gị bịa ka eme ihe na-achọ kwa ya mara le ya pụta na verse 9 ya sị kụọnụ na unu a ga-emepere unu chọọnụ unu ga-achọta rịọnụ a ga-emere unu na ndị niile na-arịọ ọnụ anya na-arịọta ndị niile na-akụnụ na na-emepere ha na ndị niile na-achọnụ na ha na-achọta. But he now gave a condition in the next two verses 10 and 11. He said, who amongst you fathers onye ndị bụ nna n'etiti unu ka ụmụ ha na-abịa rịọ ha maka achịcha ha enye ha okwute? Ele ndị ụmụ ha na-arịọ ka enye ha azụ ha enye ha agwọ? Ele ndị ụmụ ha na-achọ ka enye ha akwa enye ha akpị? Crowd, I'm sure all of them answered no, there's no such person. Jesus has said, "Leno, owuru nunu. Ndị a nwere ike ịchọta ji omume n'etiti unu n'ime obi unu nwere ike inye ụmụ unu ezi ihe. Elee otu Chineke onye na-adịghị ha ji omume nọ n'ime ya ga-eji hapụ inye unu ihe unu rịọrọ gbanyere mmụọ Chineke? Why? Why does he give us the Holy Spirit? Because all these things we are looking for. The different, that thin line that I was describing, that demarcates those blessings and curses, is the presence of the Holy Spirit.
onye anyị na-enwetakwanu site n'ịbịakwute Jizọs. Ọ bụrụ na mmụọ nsọ Chineke ha nọrọ, everything we receive becomes a blessing to us. Hello. Ọ bụrụ na mmụọ nsọ ha nọ ya, ihe niile anyị natara ga-awụrụ anyị gịnị? Ihe nkọcha. This is a season where people live anyhow. Ọ bụrụ na anyị aga, everywhere you go, where I am staying, anyị hizi ọrụ abalị, ebe m bi, hotel na everywhere. Ịnọ n'ime abalị, arụchazi hotel na arụ ka akpọrọ lounge nke nọ n'elu. Ebe a na-agba egwu, a na-anọzi n'ala agba egwu. And you know physics, if you make noise from that place, the waves travel farther. That's why our antennas are kept up, because that is how to propagate or project signals. So when ndị na-etiri n'elu ebe ahụ, ndị nọ enwe onye ọla ga-ehi ọrụ ebe ahụ, enwekwa na ga-ekwu fim. Immorality ari ibe ya elu. Ya na aṅụ ari ibe ya elu. And all of these things is in quote in the spirit of Christmas. A story was told us last year. One man in the US, a doctor, Obinze n'Owere. O nwere nwanne cousin. Nwanne ya ahụ na-enyere ya aka eme everything. In fact, this man is a medical doctor in the US. And nwanne ya ahụ, onye kọrọ m akụkọ a ebe na church, ebe m na pastor. Na nwanne ya ahụ, nwanne this man ke doctor, na-emere the man everything. Actually, ịrụ ihe ọbụla na Nigeria, send eri ego, ya ga na ama Hausa gbanwee Jemio project. Everything. Now it got to a point where this man in the US now felt that this is cousin. No nyere aka na ọgba lambo. Are you following? No deserve ka enyere aka. Ebidozie kwuo okwu otesha kpọfete ya. Ọ makwa no na-ekwu okwu etesha kpọfete ya US. So that Christmas, this man returned. Ka bịa finalize ya okwu ndị a, so that the next year, after the man leave, abịazie kpọrọ ya. The man akpọrọ ha gebe kpọrọ the young man, kpọrọ ndị cousin ya ndị ọzọ, gawa ebe a na-aṅụ mmanya. Cheta n'ụbọchị oriri, cheta n'ụbọchị oriri, ụbọchị ọma abụghị oke ụbọchị oriri. Kwa m egwu ahụ. When to be careful in your life is when people are celebrating. So this man, that young man, Haga, they said there were about 11 of them. They were all relations. They were from the same village. But the closest person to this man was his cousin. And while they sat in tables, table edosa table nga mmadụ atọ anọrọ ya ma ọ anọ edosa ọzọ ebe ahụ mmadụ atọ anọrọ ya edosa ọzọ taa otu ka ha shi occupy ebe ahụ. So suddenly this man duru kweno with cousin ya, naanị ha abụọ duru na table ke ha na-akparị nkata, ndị ọzọ edurukwa very close by. So immediately the man biliri ka ọ ga-aza call. The boy a na-enyere aka moto ọgbaga n'Owere, this man zụrụ ya. Everything in this, in fact, all the knock away this young man omega. You all need the or US. You know, Agish Yoshi enya extra. The boy you were a tigen and my hangoga. Unatamo kwa chereno akoko kanabia. Amen. So the young man came back. Manako konsosi onye Chineke ga-emere ebere. Ka ọ ga-emere ebere. When he put that thing in the drink, nobody saw him except one person. And the one person who saw him, this young man, Bomenia, was the only person amongst 11 people who is not very happy with the doctor. Are we together? No woman tia na kem wo gafere onye be ya wan kobo. No we ba aka we be nothing. Yele nwanne ya nta ihe niile na family ya na enyere ha aka. Mana asị m onye Chineke ga-emere ebere ka. So suddenly, that man, onye hụrụ ihe ahụ agba nkịtị. Onye ahụ hụrụ ihe ahụ, ya agba nkịtị. Mana mgbe this man na-ebuliele kọp ahụ ka ọ ṅụọ ya, obi Chineke metụ ka ahụ, ya ebilie ga-akọpụ kọp ahụ. So this one felt it was an embarrassment. So kwano gịnị?
elekwana mgbe ito ebirika bidoro gafe otu a mbulite mmanya ogene, because already the man knows that this young man adịchaghị too good to him and too friendly. Na ọ na-efilu na a ga-ebuga ya ụwa before he can be happy. So nga ahụ ihe ahụ mere, this cousin ya nọ nga ahụ asị ya that is hit shi n'eluigwe shi n'ụwa ebido menwe ya. So the young man, the doctor jụwa sị ọkwanụ gịnị? Ọ gịnị ka iji kwafu mmanya m? Ya atọ ya kasị ya na ya jụọ nwanne ya. Na ya jụọ nwanne ya ihe okwu kwafu mmanya ahụ. The man went and sat down. Now, why am I telling this story? At a time when people are celebrating, it's also a time when Satan finds an opportunity to creep in and begin to use people to kill, steal, and destroy. But this man was delivered. At a time like this, just few days ago, Josie, we buried a young man, 39 years. 39 years with ụmụ abụọ kọwata ndị ogbede rubu nwebe ke rurula nwebe attention enwere ke rurula 7 years or 8 years, small children. Gịnị gburu ya? Anyama, because we have been praying since around October, around the mere synod. Since that time we've been praying. Abịa sị na akọ akụkọ asị na enwere election o winere. Hello. Now when election o win, ma juan se ludre election o. Aso election na community. Ma juan so we election govern Imo State. Hasemba. So when election o election o ke PDP na o ke local government asemba. Ma se local election ko aso wo local leheja town union. Ma so o chairman the town union asemba no wo the chairman na just nye ya amama so treasurer ka so secretary. As a came go win the shout declare a winner. Ye bidoriawa. And then till he died. And he was the last child of his parents. Christmas is supposed to be for us. When we experience the bread of life, eat him and have life and have it abundantly. But it has become a time when destruction and all manner of things happen. Finally, how do we now respond to God's expressions of love to us? Is it to go and eat more that shows on a Christmas? I once served in a church, and when I was preaching to one of the mummies in that church, a woman who is retired, she's retired by more than 5 years, or at least between 3 and 5 years. I know she's in her 60s. And while she was confessing to me, she opened her mouth and told me, "Same pastor, I'm bleaching na Christmas." Ma say, that immediately December about last week of November. Yeah, that's all bleaching cream. Ma say, "Mommy, no, and mom and the mother get US a lot and get Lagos a lot and no ha lot hele we anyaka no wa juriaju. So ika go maju say your way chiche ndi ayi. Is this the kind of values that somebody will have? Somebody who wants to experience life. What should be our response? Or why ga me bleaching na Christmas? Is it the way to respond to the unquantifiable love of God for us? What should we do? What should be the right response to God's expressions of love? Oh, ancient and modern number 108. Na Igbo. Oh, Benelanya. No sisi. What's Abogene? Abo 13. Okay, Abo 13. Can I go here? When I survey the wonders, I go keep aso. Achom kai go keep aso. Anye ngomie ya. De kai na go keep aso. Kai ngomie ya. Let us sing it with meaning. How do we respond to God's expression of love for us? Especially at a time like this, when the story that conveys this love is told, how should we respond? Let us sing Ancient and Modern, number 108 and Abo 13. Abo gene 31.
Okay, when you gram 13 ebe. Baharanum 31, okay. About 31. On a projector. Want to go? That's where our message is. Keep us on. We keep us house again. I recite also again. Asin again. O wanine aborun kem. Gini mere. Ozi ichinye onyinye. Maka gini n'ihunanya dị okwu otu a. No kwesịrị gini ndụ m niile na gini. O kwesịrị inwe gini ndụ m niile. Thank you. Where the whole realm of nature mine, that's where I'm not offering far too small. Love so amazing, so divine, demands my soul, my life, my own. This love that is so amazing and so divine, it deserves my soul, my life, and my all. That is the right response to this love of God that cannot be quantified with human adjectives. It demands everything, and that demand is not so that it will take it from us, but only so that He can bless it. That when I bring my marriage and submit to Him and say, take my marriage, He blesses it, so that the marriage, rather than becoming hell, becomes heaven on earth. My career, rather than it becoming an opportunity to waylay unsuspecting people and show greed, it becomes an opportunity to bless people. And then God blesses it, so that I will do something that I enjoy and do it from my heart. My schooling and my studying, rather than it becoming a means to show that I have arrived on the scene and bag awards and degrees, it becomes an opportunity to bring light to men, to bring knowledge to men, so that I will be blessed when people around me are blessed. Brethren, Christmas is not a time to destroy ourselves, but a time to experience life. And this life is in Christ. He who has Him has life. Finally, I was in a study that we have been doing. We do every year in the month of December, and every night we meet some brethren, we meet online, and we study the book, the 24 chapters in the book of Luke. And just day before yesterday, a woman asked me and said, Pastor, how shall we know that we are in the kingdom? How shall we know? I said, Mommy, why are you asking? She said, because sometimes on a day can we home assurance
that I am saved. How shall we know? Because we read the scripture, one of the chapters we read, that revealed that we should be expecting the return of the Lord. So I told them that umu Chineke na-ele anya ọbịbịa ke Chineke or ke Jesus na ha na-eji ọṅụ. That is, the Bible says, Jesus said that they should rejoice that their redemption is very near when they see all these signs happening. So ma gwa asị ụmụ Chineke ndị na-atụ anya na Jesus ga-abịa ọzọ, that they look forward to it with enthusiasm. The woman called me and said that is not true in my case. When I think about the second return of Jesus, I'm afraid. And I said that is not the ideal situation. Jesus said the ideal thing is that we should be excited while we welcome and embrace and hasten the day. And she asked me, how will I know that I'm in the kingdom? I said it's simple. The kingdom is a domain where a king reigns. The kingdom, a kingdom, when you talk about kingdom, it is two root words joined together. King and dom. That is king and dominion. So in any place where the king, a king exercises dominion, is a kingdom. And she said, what does that mean? I said, mommy, if your life becomes a domain where the King of Kings is ruling, then you are in the kingdom. If every decision you take, you want to take in your marriage, in your career, in your service, you are not in the kingdom because you are a pastor. You're not in the kingdom because you are a priest. You're not in the kingdom because you are a scripture union. You're not in the kingdom because you are in EFAC. If the decisions of your life, first and foremost, before you become any of those things, if the decisions of your life are made on the premise of Jesus, I want to please you, you are in the kingdom. If every action, the clothes you wear, the job you do, how you relate with the next man, sometimes people even people foolishly, intentionally, tacitly hurt you, and then the natural impulse is to teach them a lesson that you're greater than them. But suddenly, like Jesus, who went from something to nothing, who went from being God and being man, which we said it's not like being from man to stone. It is like going from something to nothing. Suddenly that Jesus is reigning in your life. You are asking him, how do I respond in this situation? And then he teaches you, you must respond like me. The Bible said that like sheep to the slaughter, he did not open his mouth. You forgive them and ask God to help you. It is possible that those who hurt us, those who do things that warrant punishment, it is possible for God to give us strength to forgive them and let go. And I like as one man puts it, I think it's Charles, what's his name? I've forgotten his name. He's Charles Spurgeon. He said forgiveness is like a man waking up in the morning, going to the prison to open the doors to the man who hurt him, so that the man will be set free, only for him to get to the prison door and open the door and discover that the man he was setting free is himself. May God grant us the grace to eat the bread of life that was born in Bethlehem, the house of bread, so that we may experience life that is true life. Let us pray. Love so amazing, so divine, demands my soul, my life, my all. I want you to talk to God right now. Ask him to come and take everything. Ask Jesus to come and take your life. Take your career, take your marriage, take your health, take everything about you. That he should come and become Lord. That he should come and exercise dominion in the domain of your life. So that the blessings of God, the true blessings of God, will be your portion and your experience. So that you may love Jesus in every practical way.
and receive the blessings. Ka ịhụ Kraịst n'anya n'ụzọ niile wee nara ngọzi ahụ. Anyị na-ekele gị na nke amara ebe isiri n'olu gị olu oru gị nwoke gwa anyị okwu. Anyị na-arịọ gị ka ị gọzie ya ma kwee ka okwu Chineke nke anyị nụrụ site n'ọnụ ya gbaa mkpọrọgwụ n'ime ndụ anyị. Ka anyị ghara ile anya n'azụ kama ka anyị bụrụ ndị nwere ezi olileanya na okwukwe na ihe ikwere na nkwa ga-emezu. Ọbụla ma asịkwa n'ụwa na-agafe agafe na gị onwe gị bụ Chineke agaghị adagara okwu gị azụ. Kwee ka okwukwe anyị dị ndụ, ka ọmụma anyị na-amara Kraịst bụrụ ihe nwere bara uru, ihe na-amịpụta mkpụrụ na-eweta mgbanwe. Ka ọṅụ anyị wee zuo oke n'ime gị. Wepụ ụjọ na egwu, wepụrụ anyị obi abụọ, ka anyị ghara iso nzuzu ndị ọzọ kama ka anyị mee ihe naanị na-atọ Chineke ụtọ site na Kraịst bụ onye nwe anyị. Mmadụ niile wee sị amen. God bless you. Ndewo no. Anyị ga-eweta ihe anyị ekele ha na nna anyị ukwu Love Day. N'afọ na-abịa abịa ọ ga-abịakwa ọzọ na ebere Chineke. So that anyị na-anụrụ tukwu udu ndị a. Amakwara ma ọ ya abịawa, ama m nke ga-aka mma. Happy gị na Tochukwu lenyere anyị unu na Raymond. Ma ọ ga-aka mma ịbịa ka o kwuo okwu Chukwu, ma ọ gakwa na aka mma ịbịa ka o kwere anyị abụ. Ka abụ ahụ ma ọ kpọrọ m dọkaracha okwu Chukwu ya nwekwara isi o. Beti mgbe ọ bụ mara abụ ahụ bụ ma especially ke bekee ahụ ọ bụ ka ebere nke iru ha ememere m si ya chai this man abele chufu nke iru ha na-akwa ya o. Chineke ekele dịrị ya n'aha Jizọs. Anyị ga-eweta Sunday offering. Anyị na-eme nke ahụ, anyị mechaa nke ahụ, anyị eweta general thanksgiving, return of tithe and stewardship cards. Anyị ga-eme ka anyị mee ya ọsọ ọsọ maka na 3 o'clock to 4 anyị akwado maka ime our Christmas cantata this evening. By 4 anyị ebido, 3 anyị ebido bịa mebe. May God bless you as you come. Marakwanụ na ndị young moms na-akwado na-eme presentation. Ka anyị mee na ya Chineke nara ekele n'aha Jizọs. Band will lead us as we bring our Sunday offering. Band lead the child. Anyị eme general thanksgiving, return of tithe and stewardship cards. God bless you. Asị na rumu bụrụ nsọ mụ ozu gị na-ege. Asị na rumu bụrụ ọma mụ ozu gị na-ege. Asị na rumu bụrụ ọma mụ ozu gị na-ege. Asị na rumu bụrụ nsọ mụ ozu gị na-ege.
oyoyo timo. Simne oyoyo timo. Ina mamo timo manaru. ikpere Chineke
nara ekele onye nwanyị nara ọbụna ndị obi ndị gị ndị wetara otu ụzọ n'ụzọ iri ndị a seed of faith ndị jiri olileanya n'ihe ndị a na-achọ n'aka gị Chineke anyị na-arịọ Jehova mezuoro ha onye nwe anyị mezuoro ha onye nwe anyị mezuoro ha karịa nke ha rịọrọ n'aha Jizọs meghee ọnụ ụzọ eluigwe ka ngọzi gị wụkwasị ndị gị ka amara gị bara ha ụba n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Udiri Chineke m ahụ aka m ahụtụ ya bụ udiri Chineke m ahụ aka m ahụtụ ya mbụ udiri Chineke m ahụ aka m ahụtụ ya mbụ udiri Chineke m ahụ aka m ahụtụ ya mbụ. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Dịka anyị na-abụ abụ 148 esi n'ụlọ ọkpara ha ga-abịa for memorial service of late Mrs. Mercy Ọkpara. Abụ 148 anọghị ya lesi n'ụlọ ọkpara anọghị ya ngwa dịka anyị na-abụ abụ a biko ha gbagote. kwadomenu ndị young wives, young moms ga-abịa. Ndị young mom unu gara afọ Obinze verse 3.
abụ ọma nke 23, Psalm number 23. Ka anyị niile ngụọ nke mbụ ga-azasom nke abụọ abụ ọma 23. Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. Gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na agụwe gị nọnyere m, ndere gị na akpamaka gị abụghị na-akasị m obi. Dewotebụ nso n'iru na ndị na-akpagbu, itewu isi mmanụ iko mbụ imebighị oke. Naanị dị mma na ebere na mmasị m n'ụbọchị niile nke ndụ m. M ga-ebikwa n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile. Otito dịrị Nna. Hold it there. Mgbalimanya. Ịhụ na ndị anyara anaghị abụ ọma ahụ. Asị ha ga-ego nke mbụ, ha gụọ nke mere gịnị? Nke so ya. Ọwụ their fault. Ọwụ their fault because adị na-akwụkwọ ekpere gwara ha jiri bịa nga. Unu enweghịkwa ihe na screen. Beta amara na ha abụ ọma 23. Amakwanụ nke verse 1 na verse 3 n'isi efu. Correct? Ha amaghị na ya n'isi efu, so beta amaghị ya from 1 to the end. So mgbe ahụ ha ịgụrụ ha verse 1, ya eruo na ọ dịghị ihe kọrọ m, ha saa gị n'ebe ịta nri nke ahịhịa ndụ, gị lega anya n'akwụkwọ. Mgbe ha si ọ na-edu nwayọọ n'akwụkwọ, ịmara na sị ha gụọ na verse 2, immediately ga-ewere microphone biga ọnụ, ọ na-ewe ha mara sị na ke ha agwụla na ọzọ gị gụọ. Ịwara ya akọga na ya agajie anyị, because here memorial service anyị ekpe ya ka o kwesịrị isi gaa, bete ịhụ na ha agụzi ya agụọ ya agụ otu ahụ. Well, Chineke agaghị na-ajụ ya n'ihi ọnwa onye obiọma, kwa ya otuto. Ekperenu Chineke. Anyị na-ebute n'iru gị ụmụ gị, Chineke onye pụrụ ime ihe niile, ndị bịara ịtụrụ gị mma mma n'ihi ọnwa ndị a ndị gabigaralanụ kemgbe ọ tọrọ gị kpọrọ oru gị nwaanyị Mercy n'etiti ha. Anyị na-arịọ gị, Chineke pụrụ ime ihe niile, ka ị kasịkwuo ha obi, wepụrụ ha ụjọ na egwu, wepụrụ ihe ọbụla na-ebute obi ịlọ mmiri, ma kwee onye nwe anyị ka ha nọkọ n'ime ịhụnanya gị na ebere gị, na-aga n'ihu dịka otu ndị n'ime ezinụlọ a, ime ka aha nsọ gị bụrụ ihe buliri elu. Chineke onye pụrụ ime ihe niile, gọzie ụmụ gị ndị a,
ịmara ebe ọ dị ha mkpa nke ka nke n'isi ụmụ nke ha ka ime ebere ka ụmụ ha tolite ịbụ ndị maara Chineke na ndị na-atụ egwu Chineke, ka ha bụrụkwa ndị emejupụtara na amamihe iji mee ka ezinụlọ too eto, wezụga ihe na-eweta ọdịda makwa ka ịhụnanya Chineke bawanye ụba. Chineke gọzie unu. Onwe ihe dị n'etiti unu, Chineke nyere unu aka ịhazi ya nke ọma. Nwanne hụ nwanne ya mara na ọ nwanne. Onye nwanne ya kwuhiere ma nwanne ya mehiere ya agbaghara nwanne ya. N'ihi anyị niile mmadụ, anyị na-emehie emehie. Ọ dịghị onye dị ka gị nna nke amara. Gọzie ha. Mgbe ha na-achọ ngọzi n'aka gị na-akpọku gị, biko Chineke zaa ha. Wezugara ha arịa, wezugara ha ihe ọbụla na-eweta ọdịda, wezugara ha nzuzu na amaghị ihe, ka ebulie aha nsọ gị elu. Mgbe unu na-akpọku Chineke, ọ ga-azụ unu. Mgbe unu na-eleli Chineke, na-eleli anya elu na-achọ Chineke, Chineke ga-echeta unu. Mgbe unu na-azụ ije n'ụzọ nke Chineke, Chineke ga-echebe unu. Ka amara ya bara unu ụba ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. God bless you in Jesus' name. God bless you. Unu amara na 29 akwụnụ mama anyị gara akpụ unu nga na 29 wo harvest Thanksgiving family by family. So every family anyị na-akpụ unu na-abịa, Chineke agọzie unu niile n'otu n'otu n'aha Jesus. God bless you. Thank you very much. God bless you. Young moms, unu agala gị kwado. Okay, eche m unu gara for Obinze. All right. Nothing you dismay. Remember Christ our Savior was born on Christmas Day to save us all from Satan's power when we were gone astray. Oh, tidings of comfort and joy, comfort and joy. Oh, tidings of comfort and joy. The blessed babe was born, and then we in a manger upon those blessed morn. The wish is more than Mary did not take his form. Oh, tidings of comfort and joy, comfort and joy. Oh, tidings of comfort and joy. You have
joy, comfort and joy. Tidings of comfort and God rest you, merry gentlemen, and not in you dismay. Remember Christ our Savior was born on Christmas Day to save us all from Satan's power when we're gone astray. Oh, tidings of comfort and joy, comfort and joy. Oh, tidings of comfort and joy. Oh, tidings of comfort and joy, comfort and joy. Oh, tidings of comfort and joy. Oh, tidings of comfort and joy, comfort and joy. Oh, tidings of comfort and joy.
Nyakao. Are you coming for your Thanksgiving now? All right. Uwe Christmas ndị a machara mma. So anyị ga-akpọ ha. Oh, bịa, nwunye nna anyị, ọwụ ihe iyi? Ọwụ uniform? Oke ọ dabara. Wonderful. Ekwuru m ekwusi dịghị onye amụma. No doubt. Dịghị onye amụma o buru gị amụma ga-ejiri ya bịa. All right. As the ele apụ haja, ọwụrụ na unu wụrụ mmanwụ na-eti onwe unu. Ọwụrụ ga-apụ apụ unu. Hallelujah. Unu ga-apụ apụ unu ji abịa. Ele bụ unu ga-eshikwa ọ na-azụ ka ọ n'ihu. Unu bịaga oke nna ndị band ga-abụ ya. Gịnị ka m ga-enye gị? Ọwụke. Nwunye nna anyị chọrọ iburu na-abụ ọkụ unu ji abịa. Ka ahụ nwunye nna anyị chọrọ iburu. Gịnị ka m ga-enye gị? Ike kelete ndụmahị n'ọma n'ịnọmere
ihe nwunye nna anyị bụga. Mgbe asị unu nwere special one unu chọrọ ịbụ. Mgbe abụọ unu special. Okay, una beti cherekwe ka m gwa unu amaghịkwa ama. Marakwa na amara na uniform unu na-abụ ke ndị ke Christmas unu ụbọchị nga taa. Echekekwe m unu by 4. Lekwe ndị. Ya wuru ma unu chere sị unu boy unu ala. Ka unu lazia for today. Unu na jọna m wutu pa 1. Time domere for you to sing. Unu jiri aka unu decide am unu ga-sing. Ma bịakwazi unu when I want you to come and sing. So ọwụrụ m unu ekweghị m nkwa na unu ga-abịa by 4. Ekele dịrị Chineke na ekpebere m unu ekpere na altar. Unu alamazi anụ. Unu pụzia unu pụọ otu na ekpere onwe na ekpere. Mrazia na 4 aga ma tọkwara anya unu. Unu sika unu lawa. Ele ihe a ga-eme. Ele ihe a ga-eme. Ekpoga Naomi ọwụ Naomi June ọ Susan June. Ngwa cherenu na alụlụ ọgụ. Ị mara na young mom o nwere ihe ji unu. Ihe unu ga-take care of family shiri ike. So, well, when you performed, my 2 friends told me to invite you for the 4 o'clock session. And I promised them that I will invite you. And part of what they believed was that you are my friends, that when I tell you, you will do it. Now they are seeing the opposite. So, so on that note, don't worry, let me not put pressure on you. You are still my friends. If it is convenient for you, because you have been in church since 7:30 service, and I understand that if my wife was to be here and I'm at home, it will not be very comfortable. So on that note, if it's convenient, come. If it's not, we will still pray for you with all our hearts, because you keep doing these things and God is blessing the church through you. I am very proud of you, I must say. Very, very proud of you. Your dresses are brilliant and beautiful. Typical of Christmas season. Chukwacha doesn't like anything ugly. I want everything to be beautiful. Because my Father in heaven, Bible says he makes all things beautiful, not ugly. Unu chomano mwa unu ga rap n'ime akwa. Chomano church ọzọ wụ nga m nọ. Ihe niile rap n'ime akwa bụ mkpụrụ obi unu. Mkpụrụ obi unu niile rap mkpụrụ obi unu n'ime akwa. Unu hụ nwaanyị ha gafere, unu hapụ ha gafere. But ọ wụrụ ma ọ wee rap ha n'ime waterproof ihe ha ga-eji dị holy. Unu akpụgbuola onwe unu. Chineke gbaghara unu n'aha Jesus. So keep looking beautiful and responsible. And keep taking care of the family front. Make my friends very happy. If I see your husband frowning, I know that you are not doing your duty. If you are doing every man, if you are doing your duty, your husband will be smiling. He sees me every time and say, Tupac, keep preaching, keep preaching. It's working. It's working. But if I see the man say, I have a church, but not any one of you here. God will bless you in Jesus' name. If any of my men is giving you trouble, you know where to go to. Come to me. Come to me. All you who labor and are heavy laden, I will surely give you rest. We will deal with the matter. Because those men are my friends. And when two part talks, they listen. They must listen. They're my friends. On that note, church, please stretch forth your hands. Find a place to kneel at the rail and let us pray for these women. Pastor Loveday, come and pray. Pray effective prayer. The one that works. Pastor Paul, Let us pray. Father, we want to thank you for these, your daughters, whom you have called into your service. Thank you for inspiring them for the kind of good work they are doing for your church and for the kingdom. Lord, we commit them into your hands. Your word says in 2 Timothy chapter 1, verse 12, that we know whom we have believed, and we are confident that whatever is committed into your hands,
you are able to keep until that day. Continue to keep them. In the mighty name of Jesus. Father, in their commitments, in their devotion, in their consecration to you, may they move from strength to strength, from one level unto another. In the mighty name of Jesus Christ. Father, may they be women of example. People who men encounter. People who women encounter and lift up hands to thank you and to glorify your name. Is there any one of them who is encumbered by any kind of challenge? Lord, we bring their cares to you. May you meet them at the point of their needs. In the mighty name of Jesus Christ. Lord, as they have come thanking you today, we join faith to declare that come 2025 by this time, they will also be complete and they will have a greater testimony than they have today. And they will come with a more joyous noise to glorify your name in the name of Jesus. Unto you who is able to keep them from falling, perfect the work you have started in their lives. And may all the glory and honor be to you. For in the mighty name of Jesus we pray. We bless you with the blessings of God Almighty. Listen to me. The blessing of Jesus Christ encompasses all things. Bible says the light comes and darkness cannot comprehend it. Jesus will bless you with an all-encompassing blessing, so that wherever you turn to your mother-in-law, you will have favor. With your husband, you will have favor. With your children, you will have honor and respect. With those who surround you, you will be an example in every area. And in your businesses, you will prosper. It is not only that people will buy from your shop, but they will thank you after buying from you. May the Lord promote you. Today, I announce over your heads growth and increase. I announce over your heads a lifting up. In all situations and circumstances. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. And all God's people said, Amen. God bless you. God bless you. God bless you. God bless you. Hallelujah. The Samuel family onoge chere mabasa church wo enwere ozi dị mkpa achọrọ izi unu si no chere anyị ma ihe taa bụ our Christmas cantata dịka anyị na-akwado already 29 kwa ya mana ihe 29 awa ya eyiri eyi ọ gaghị eri mgbọrọ emana Chineke arọpụtara anyị already family harvest on 29 anyị mana 31st wo crossover night, so I ga-enwe our vigil, the crossover program. I got 9 a.m. 9 p.m. crossover night. So kai kwado makaya. Our Christmas service got 9 a.m. one service. I got communion service. I got communion service. Combined service. 29 service okwa combined service. The redeemer pledge Amara, our sister Mrs. Duro Maureen, 10,000 naira for actually women harvest, and 5,000 naira will pledge Maka harvesters
harvest time last Sunday. Total of 15,000 naira. Kai kworo no Jesus aka. Mr. Timothy Okoro Go. Redeem Okura pledge your money 10,000 naira. Maka the Christmas cantata I met today. Mana Daddy Kuranen Kwasin again where litos and tattoos. So when endi go with ka iya hokuru bia na measure. So this our brother Mr. Timothy so nandi kwere na first service. So 10,000 naira omene transfer already. Kai kworo no Jesus aka. Sai manu when endi no here chokara e continue na that's promise. Kai mana the 250 plates. I'm going high sugar. 250 plates by 750 naira. So when they not here, ka chori menke ha. Sai kan elanya ha. Awruma ha neba. Yes. Hello, unabola chie, ndewo no, ekelela mu ni he karịrị akarị na for 3 o'clock this evening. I got a cantata Christmas, Ebo Christmas. But before I continue, come gonna reach for that. My friends are here. Brother A.G. Kenwoke and Barrister Chibi came on Majuru. Not what Chibi. Chibi came on Majuru. My friends, stand, please stand and greet the people of God. Olukunu jari onye no kwari o. Eji ke kwuputa ụka. Ndị awu ndị enyi, the man of God who came and preached here today. Mụ na ha nọrọ mgbe m nọ St. Cyprian's Federal Housing Estate. They are my sons in the Lord. Onye ka ugbu wo barrister. So ndị na-abara mba na-ara m anya, they are not careful because they act carelessly. I will invite Chubi to come. This other one is a lecturer at Ozumbambadiwe University. Ozumbambadiwe University. Ejikelebo Oboko. God has blessed him. And he is also marrying my daughter at St. Luke's Church, Akwakuma. Tupa Wuyenda. Oh, she says, Cyprians, Gamma St. Luke's. You don't crave on one wine. Call Lopra. Good idea now. Because on Garaba Kareka, he gave big a rich quarter there. Get the other side. You must see me. I had you about to see Angene. Know how where you know go meet us. God bless you in Jesus' name. So, my friends, thank you for coming. Please come again next time. Come again next time. And you can join us in the cantata. Because already, Love Day has to be here in the cantata. But after singing that song, he has to come and sing something for us by 4 o'clock this evening. Thank you very much, and God bless you in Jesus' name. Right. Biko, tutu anyala, offer one day. One biscuit na mayam zoga for this evening's program. Anaga pamunu he karakario. You know that on 25th, Umuwanyi Obinze, St. Michael's Obinze, Geriri rice. Somebody bagam na rice at 100,000. See kama Umuwanyi church mnaga heri rice na Christmas kai maya one cup. So long as ahun rice anya. Jehovah Gojele Munu Naha Jesus.
So na Christmas ka m ga na ego ka ke ugbu ewu ihe m je eme kantata. So biko ọwụrụ 5,000 wụrụ 10,000 ka ije ele ndị je frame domienga ọwụrụ 1,000 2,000 ka ije support my cantata for me to buy biscuits and buy drinks for my people, especially my choir. Ha na-ekwekwe ha ahụ ya ji atụju akpịrị ọrịkwa m otu ndị choir enwekwe n'ike pụtalie. You can come and support me because I'm just asking you to support whatever you have to support. Please come. Are you offering? Our band is not playing anything. Come. 1,000, 5,000, 1,000. Hope we're not getting again 1,000. I got my walk. Happiness, you get 1,000. I got walk. Please, whatever you have to support me, let's do that very quickly as we close. 5,000, 10,000. God will lead you. So we pray. Are you coming? We need to support them for the cantata. Come here, my members, something to drink. I actually come here, my people, something to drink. Charity to Kroma for Allah. Of Abi. Eleba. Angela Fabi. All day you get a haneba. Mammy Koga Tupa, Ifulim. Offering support to water. I need money to give drinks to my people. God bless you. Jefta is here now. Okay, like us. Jefta, very close. God bless you, my brother. We are going to pray for those who are supporting me. God bless you. Please come to the altar. Come to the altar. Happiness Utila, Hope Utila, Raymond Utila, Raymond Utigo, Sister. Come to the altar. God bless you, my brother. Thank you very much. God bless you. Habiamana, Honorable Kingsley Bekwe, support Alam. Honorable Kingsley Bekwe, Amam Sijila Angona Malt na church. Bianyem 2 cartons. Galamazia, you want to happen. God bless you for coming. Thank you for supporting me. Thank you for supporting me. Oh, that in case he Wokoma, Obiamana, the powerful man. God bless you as you come. Thank you very, very much, sir. Namukwime Nana. Thank you, sir. Thank you. Prophet Mos. Imenana. God bless you. The only man who donated his wife to the church. May the Lord bless you. God bless you. God bless you. Mommy lady Abiamana. Hona rice me zule. Rice me ketawo biscuit na malt akwya. Ka hezule ke 25 unu genye me gom genye rice. I must distribute rice on 25. Kingsley Orokwa I must give the women rice to eat. Ele bageji lady mpa haba no ka me guzoro nke yimim haba. Omu nwanyi church Mary ho rice na 25. Ekwa nnam ọ ga work no. Onye biama 25 kwado because we must give our women some rice to eat. Ya kwunahia menye 1 cup. Ya kwunahia menye 1 cup. But okporo kanjo are no kpowawo ore mma noro ni lekwe ihe ke echikam mo na ma this dusty road ki ishala bush woman echiga 2 porch echiga mgbe m gakwenyere anyị anyị gakwa eri nna m ukwu arụ edo. God bless you. Daddy, thank you very much, sir. You know that a few days before funeral yesterday, that is Mama, our brother Uche Onyagocha, the leaders of this church, some of them, 1 or 2, Dugrani Anyaga condolence visit on behalf of this church. Nakucho Nyagocha. That's a mission mga. Ewa na namuku NCJ. Na namuku Aru Echiedo. Na Raymond, the bushman. When you survey your bushman, say bushman. Ewa say bushman.
and Namuku Innocent Obonna. So, and that and the sister Ifo Makwea, that our brother was very happy. Anya akwakwani a root yo. Anya che akwale asaw kwa church. Kwa just missionary John Kagara Baptist. And he keeps acting it. Every time I have sim ele me ngwa bia manu side ebo yom aga ho arre 2+ aga nye se Michael nga. That's what he told me. After some time, yes no. Nchere ya je ho nna yiku aru na nna nyuku ema ekwa na ya je ho ha na o nwere ebe 5 plots no. Help hu che 5 plots so. He digo ye je jijim boundary. Ba Chineke je mehe tupa me anaru nu nga ahụ he ejiri ya dochana maka boundary lakpuo meje wuru onye kometa nyuari ya na 10+ si Chineke. Hallelujah. Plot ahụ ememe ha na farming this season anyị agbụchana ya. This season anyị ga-agbụcharịrị ya etigie n'ọrụ before tupa afụma. After planting season, him could go onye ji date and time. Any of them can walk. I'm very grateful for supporting me for the cantata. God bless you. Chineke onye bi n'eluigwe lekwa mo ndị agọziere m. Onye nwanyị ịma na ọ dịghị mfe this season, but they have come to support. May you bless them. Bless their going out, bless their coming in, bless them in every way, left, right, front, back, and center. Father, please continue to encourage them. Christmas hot church. Onye nwanyị born area niile. Nyere ụmụ gị aka n'ọnọdụ niile ka ha hụta ịdị mma Chineke wee bulie aha nsọ gị. Christ, God bless you. Thank you very much. God bless you. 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 Chedakwano, 24th, 10 o'clock. Our brother Obinze Keja Akrani band waiting here 10 o'clock. Reception ya unga. Ariko onye eja akụ band aye eja agba bikonu. Osokwa ge ihe preaching hurukwa 500 weri abiama nye ya support. Because here eja ama church. Arikwa ke ikpa ga abia diri lere kewa anya. Afukwa no rice. God, my rice is very costly now. Number 2, 27th morning. One you woke Wilson Ekubo akwea ya uvuga apahireja akwea 27th morning emere kamara na Bishop Oti gabi gba ya akwụkwọ 9 o'clock in the morning 9 o kwa ya biko nyere na anya aka and may God bless you in Jesus. Orekwa meshi onye bishop ga-abịa anya na-abịa late ihe ife si nachi biko kwan good luck gị na enyi gị nwoke onye bishop bịagakwa before 8:30 onye niile atọrọla du everybody is ready ka ime ni ọsịsọ Chineke ga-agọzi anyị n'aha Jesus. 29th nna ya ukwu ụkọchukwu ekwuoli ya ka ahụ wụ harvest Thanksgiving family by family. Unu amara ha harvest ahụ 11 ọhịa onyere eshiu akpọ ha anaghị ga-enye m ya akpọ ha anaghị ga-enye m ya so that before mmiri ezome anyị achọghị ha mere here. Are you with me? God will bless you for me in Jesus name. Ndị niile ụmụ ha nọcha ala bekee na ebe dị iche iche cash enu ha oji 1 million ugbu na dollar oruhu dị $700 on ebe $680 something naanị. So jenu ho ji ebe niile 1 million anyị abịa nga eshi Chineke agọzi anyị niile n'aha Jizọs.
31st night, 9 kwisi church ga-ebido mgbe ole? 9 kwa. Aga nọ nga ya akwọ 12. Ese? Unu emechana ya. Okay. Well, I will remain na service ahụ ga-awụ 9:30 or 10. Arịkwana ngị ikpe ga-ekpere ke ihe. May the Lord help us in Jesus' name. I bido 9 bịama. Service ahụ ga-ebido around 9:30 or 10. So that by midnight, agbasa akwanya. Biko n'ugbo ụmụaka, ha bakwala emebirila anyị ihe na compound o. Ndị gbaga knockout, ha buru knockout ha gama na village. Jebrama, awụkwa nga. May the Lord bless you in Jesus' name. Ka anyị kpere Chineke. Jephthah, where is Daniel? Oh, okay, he's here. You have not seen me since this period. Amakwa m go. See me now. And after now, you see me. Ka anyị kpere Chineke. Ka anyị na-ekpe ekpere, chetekwenu na m sị na ndị ga-enye m esonye, ndị ga-esonye n'otu ọnụ ụlọ anyị chọrọ ịrụ ma ọ bụ inye aka na memba anyị n'idiri an important surgery ga-cost ebe 2 million. Arịọla m arịrịọ for 100 people, 40 people, 100,000. Onwe ka ị ga-esonye maka ị ga-akpọtali onye ga-eso ya mee ka m mara. Otherwise, ijirikwe 50 ma ọ 25 ma ọ 20 agakwa m ganna to make sure na n'ime afọ anyị na-aba we solve those 2 problems. Ọwụ na problem niile agwụla. We need up to houses for 6 different families. 6 different families need something over their heads. May the Lord help us in Jesus' name. Anyị na-ekele gị nna nke amara na iduru anyị n'ofe arụ ugbu a. Gọzie ụmụ gị niile, ndị ji obi ha niile na-efe gị, ndị kwere na Kraịst n'ezie. Wezugara anyị ịla azụ na eru niile. Onye nwe anyị gọzie izu ụka ka anyị na-aba n'ime ya. O wee eziokwu na obodo na-akpọghara dome ndị gị na ndo nke aka gị. Onye nwe anyị wezuga ụmụ gị n'ihe mberede niile na-ebute ọrịa na ọnwụ. Ma kwee onye nwe anyị ka okwukwe anyị too n'ime gị ka anyị wee nwee ike zisaa aha Kraịst. Gọzie ihe anyị na-eri na ihe anyị na-aṅụ n'oge ndị a. Wezuga ha n'ihe na-ebute ọnwụ. Kwee ka anyị nọrọ n'ebe dị anya site n'ebe ndị na-ebibi ndụ na ndị anyị ike na obi ọjọọ nọ. Ma onye nwe anyị n'akụkụ anyị niile weta nchegharị na ịtụ egwu Chineke. Mgbe ụmụ gị na-akpọku gị onye nwe anyị zaa ha. Chineke, ndị nwere ihe na-emetụ ha n'oge dị ka nke a, kasie ha obi ma biko bulie mmụọ ha elu ka ọṅụ ụmụ gị wee zuo oke site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka nchebe Chineke na n'aka obiọma ya ka anyị na-arara unu niile nye ndị hụrụ Jizọs Kraịst n'anya. Ka Chineke nna anyị nke bi n'eluigwe, onye pụrụ ime ihe niile, onye nyere ọbụla ọkpọrọ ọ mụrụ naanị ya ka ọ nwụọ ọnwụ ka ị ghara ịnwụ ọzọ, otu Chineke achebe gị, gọzie gị, kwee ka mmụọ nsọ ya na-anọnyere gị mgbe niile na-ezi gị ụzọ, ume gị okpu ngọzi ya mgbe niile, ya nyekwa unu udo ugbu a na mgbe niile ebighị ebi. Abụ 209.
kai bere Chineke. Nara ekele onye nwe anyị gị onye si n'okwu gị wee zụọ mkpụrụ obi anyị. Gị onye gwọrọ ndị gị ọrịa. Gị onye anyị natara ngozi n'ebe ị nọ. Anyị na-arịọ gị ọbụna dị ka anyị na-apụ anyị na-apụ n'iru gị. Ma kpee ka ebere gị na amara gị na-aga n'iru idu anyị. Ọbụna dị n'ime izu ụka a. Kwee ka ihe niile nke anyị natara n'ebe ị nọ dịgide adịgide. Ka ọ ga-abụ n'izu ụka ọzọ anyị ga-eji ọṅụ wee kelee gị. Ka anyị rịọrọ site na Jesus Christ bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Happy Sunday to you all. January 4th.